Chingabanna tabanna tia konye kan wepi ako ha pwede kan napali na pali. Nwanne m ọ bụrụ na Facebook na watch m ma ọkwa nne nọ na YouTube, TikTok, ebe ọ bụla isu wee na watch m na enwere iwe ọkwụ na o nwere nwaanyị Chukwu ya enyeghị ya ekelebe chi nke anyị enyeghị ị na-ebe ndị a enye ya bụ na anọ m na-ekwe oyoyo mmadụ nwere tatu once I am alive kịta ọtụrụ abụfo hey sweet boo ogbu kara chibeze ezi nwanne eme si ọfọ J White kife na-eme money stops nonsense. Money stops nonsense. Hey, one day economy. Dalo bukara chibeze. Money stops nonsense. If you need okay, I can moon. Yesterday, I can try the opportunity. I can own na Delta State. Yesterday, I got us from the network that is so poor. Especially MTN yesterday, poor may affect. Nah. So the network they are jammer more jam. Okwa ndị ọ kalaka bodo ndị choije ime transfer mo emoyene. The team jido onye ọbụla n'ọlụ nya. So I'm so sorry to the programs were short or down. My name I go for the fact they find a liberation message. So I gotta continue clear from there. Because when even one gauge you were not at no we're gonna say na God is here. Ajụjụ na ajụ onye ọbụla na-asị na God is here. Na fe kwere asami ya. Ọ bụ na God osigo. Ife dị ona. Jisi ike tuliela anyị ka language o ji gwa gị ya. Or English or French ka Igbo. Ka anyị ghọta? Cause speaking tongues. Kawala ka anyị gbalụ gene asụsụ n'onye a na-akpọ biko na nzabakwa kọọlụ ọ bụrụ na ndị road emami na aghọta ọ bụrụ na God anyị chọrọ ịghọta maka na ife niile ha kọọ maka God bụ na akwụkwọ anya fụrụ ya live asị anyị were okwukwe kweta which na onye ahụ na-ebu ya n'isi kịta adịbekwa chi ọ dị maka chi onwe nke ị gasị ya bitu aka na ụfọ na ibe a na-ekwu bụ pịọ ka ọ kweta ọ na-eje ebite ọkwa okwukwe ka ejikwa ife ọ bụla eji okwukwe ekwe mụ na aga ịgba kedu asụsụ ọsụlụ ọ Hibru ka Aramaic ka Romans ka Italiano ka ọ bụ Afrikaans kedu asụsụ ọsụlụ ka anyị ghọta ka isi wee kwalifai ya a na-ịkọwatakwara na asụsụ ọsụlụ which na na-akpọ ya language of the gods na ọ bụrụ ọnụ language mmadụ na now Moses n'ihe niile ọ gbagharị onye ọbụla mana ya mana onwe ya na travel ka ọ mee yotago Moses mee travel jezie ebe ọ jiri ọrụ oyibo ọ na-ana ebe a na-akpọ ọrụ oyibo a na-ana ka m kọwalụ unu ife a ndị mmadụ jere obodo oyibo fe kwere ana ọ ife a ka Moses mere soro nwaanyị jewara onye duputere ndị a ga-abụ o dupụta m ọkpere azụ na ịnụ mgbe agụrụ egwu a o dupụta m ọkpere azụ aga m adịrị gị ndụ na ọ bụrụ na idupụta m ikpere azụ achọọ m ya idupụta mụ na agha ahịrị ọ ya bụrụ ọrụ Jehova ana m enyi ya enyo tumu na irupụta mensis duru abatazie n'ọzara na-emekwa bụ desert ọ dị ka ndị a group of people gị na fa yi eme travel yotago apụta na bọda igbuata kọntaktị lita ọmanụ jewarụsị yaba niile echi ya tasi chelụghị ya men nọgidezi afrọ ofe ekolumezi asa n'ogbe
kolubezi asa mụbazi nwa etu aka isi dị ọrụ oyibo Panama nke eje South Mozambique Zimbabwe ebe niile dewe Igbo amụjuo Jehova ịma na ọrụ ya niile ife gwume ike ebe Jehova anọ njisi gị na Jehova anọ ọrụ ya garọ mmadụ na-akpanye ya ụlọọgara Moses nọ na-akpanye ya alụ na-aghọta alụ kpọọ bishọp gị na fon mugu dị na God mugu dị na God ka Moses na-eje God Moses na-akpanye alụ jụọ m ife Moses gwara ya ọ sị Moses ife ndị a na ya ga-efi ọnwa na onwe onye ka adị nata ndụ Moses wee sị ya adịkwa ama na-egekwa ntị ka ya kwukwe ịmana ya n'ọjọs ka ya kwukwe olu ọsị ya na-enwe anwa fie ndị a kịta enwe ife CNN ga-ebu na a ga-ekwu n'isi ebe ndupụta ndị apụta ebe a n'ike adịrọzi n'ọya ka iji wee tụlapụfe ebe a na gị gbuwalụ ndị a Jehova wee sị ya na nke a dịkwa ka okwu n'udo dị ka ya kụpụrụ ndị a ma ya makwa na ndị a kpalịkwalị ezigbo mkpalị ọsị ya na ya ama ya kụpụ Moses na-akpanye ya elu mugu dị na God taa na Moses na onwe ya couldn't clarify kedu asụsụ gị na onye a na-asụ oge niile ọ na-akọdo jabara taa ndị mgbe a na-agba afịa gbasị onye asị gị na onye asị ya na ya na-eme ife mmụọ ndị be anyị ka na-ezuzukwa ife a kịta a na-aghata agbọrisicha bire na onye ji ọsị gị ịghata ịnwe na ife mmụọ ka a na kọmọ gịnị ife mmụọ abịa nnọọ ka eme ife mmụọ iso na ndị dị inteli ihe na akwụkwọ ike na ndị ụka ọpọmugu ha bụ owepụ nọ na the only place ha na-ada amataba abụ sọsọ na ihe ndị mmụọ things of the spirit kana mind cannot so nna so nke nwa ghọtara ya mgbe na ụmụ iji otu a kpata na nna ekwu nna Abraham ba ihe nji Abraham ba bụ na ụmụ anụmanụ akpọrọ onwe ha ndị buchegharịa ha anọ ndị anọ Wole Soyinka Chinua Achebe and some other big authors na publish si akwụkwọ na-agbalị ego somebody ewepụta 1992 or 93 that time wede akwụkwọ ife ọ dịrị mgbe abụọ akwụkwọ akpọrọ delivered from the powers of darkness ọ ga-akwụkwọ a wee lee yara ọ bụ na amụbeghị then you no go understand onwe every home ị ga-abịa ịma n'afọ akwụkwọ a na-akwa home na-ekwu bụkwa ebe ndị tamulu anụ na-abụ etego delivered from the powers of darkness ị na-agụ the story the story adịsịa very interesting ebe a ka ebido kọba akụkọ enwekwa nke a na-akpọ Queen of the Coast achọ iji mmadụ n'ọrụ ndị ekonuko Queen of the Coast kwa amam ịghọta ugwakwa ya bụ nwaanyị mmiri onye Queen of the Coast nne etu esi design the story ọ dịka ịbanye ebe anyị gị na ụmụ agbọghọbịa nọrọ n'egwu nna ya emechaziri ọnwa na-epik interest anyị wee chụba Queen of the Coast bịa aka onye amụtalụ ala nwaanyị Asaba mgbe ahụ maka na ha ebulitego mmụọ ya enweghị na Queen of the Coast ọ na-emekwa anọkata eme apia na Another Kingdom nna dị akụkọ bịa dịcha interesting onye ọbụla ego onye na bịa ka ụmụ iji otu a na ọfụsịa na ndị a lere akwụkwọ iwee bụrụ na ebu somebody God na-agwa okwu idenwu agha n'akwụkwọ ka ndị mmadụ gurobe mụọkwanụ iwelite aka n'ọkwa mmadụ bụ King James version iyi taa ọrọ mmadụ dere ya mmadụ bụ King James ahụ na ide nke epromotu onye at least otu a Bible si le gị wee chenji aka idezie ya na speaking in tongues ariokoko tancharịkoriko gbapapasa shotito bụdaba kodo iwe ni ike ị na-edi na translate ya ka ụmụ anyị nwee ike piki ọsịsọ ha wee ghọta ya maka na speaking in tongue esi na onye ọbụla na-ekwu ya bụ sọ God ka ọ na-agba anya na God na-akpa nkata that's why na onye ọzọ nwere ike na onye ahụ ama amenwe interpret nke nwa na-aghọtazi ya tii ya n'akwụkwọ ka anyị na setorika ka ọ dị ka ihe Ebuka Obi bidoro nya ọ dị asụbụkwu ya
onye ọsụmụtasịa ya ọ na-atọzi ya ọnọkata Oluchukwu Okeke sotirika you will never lose your sight. akọ Ebuka, go and sit down. Men gbachi ike Ebuka bụ anyị emesighị ya ọnwa ihe chegharịrị ya kwa chọọchị nke float 2012 ka 11 anyị nwa mebego ife na CPM Christian Pentecostal Mission way back 92 ebe men gụrụ akwụkwọ taa ụlọ ndị gụrụ akwụkwọ na-asụ English ihe ịmakwa onye nwe that church Ezekiel Dr. Ezekiel onwe na-amara ya who be you kwanụ ịnọ na Zion ebe na-amachagha ihe na ga adị maka sabat maka ihe anyị na-afụ bụ ife akpọ ka anyị welite aka kpọọ ya cherubim ala dura oyi wee na-amachagharị ọmaka ijọs gbaa ya efizi ndị Igbo asị ndị na-agọ ọ dịka onwe oyibo nke gị na odumeje bidocha nya Ebuka mgbe o bidokwana ihe Ebuka na-ewelitekwa olu maka ọnwa asụ English oyibo Ebuka bụ dendekọ ihe dị n'ọhụ ekwe oyibo ekwe Ebuka gụọ akwụkwọ Ebuka you no go school nwazi ibe uche na-agụ akwụkwọ ịdịrọ na-enyo ndị na-asa efere na ndị na-ahụ ya aka n'ọhụ Ebuka bụ idiot nna this guy sef ihe na-agwụ m ike ọ nọkọta n'opik interest ka ego si eme oyi nwoke bụ na ịgba otu ana m ebute nwaanyị ọ bụrụ na ofu gị na-apụsịrọ gị nwaanyị chọta gị ịtachala kpọọ gị nwoke ghetele a na-eme ya eme ọ bụrụ anyị nwa bido oyi nwoke mbuba ha like this na-ata chena idi ọtọ a ga-agwa m sị m tacha ka ọ taa ya agwa m na mmeje bukara nwunye ọ bụ kii na nje ahịa ọ bụ kii na anụ kii ka o wesi ebe a na-enyo si nwoke onyinyo kagụ mgbakọ ijegide n'ụlọ na Jerusalem na-agbagharị daanụ ije na televishọn nke ihe aka oyi nwoke na-agbagharị bịa sucha ya na aka ya mkpagbu ka onyo enyo so oge a nọ ebe na Ebuka jiri akwụkwọ ndị ọzọ adị bizi na-eme ọjibra na-akọ S times 2 raised to power 5 Ebuka nọrọ na-eji ihe na-elo n'ọhụụ Ebuka ịwụ onye ọhụụ ọ nwanne m nwoke ka ịhụ ka onye dị ụmụnne ya ama by the fruit you shall know the tree so owebụ na Ebuka nọ n'ebe na-amachazi nke ya na-eme ihe o chefuo n'onwe nọ ndị bụ root ndị bidoro ya onwe ha ndị preacher nọ na Nigeria na-ege ntị ọfụma onwe ha ndị preacher nọ na Nigeria bitiri onye na-akpọ Evangelist Dan Amaechi ọ mesi float chọọchị nke ya nwanne ebe nna gwa bụ nna agwa gị ije verify ya Lagos ị na-ene anya that time anyị ma centers na the hot Efomafoluku Oshodi Ajegule side Oko Baba Sule ịgbadata side Koka all side a niile na dominate that time so ndị a niile abịagodi ọ mgbe aka wepụtara speaking tongues na before ya kilome float nke ya mezie ya kilome emepe school na-ege ntị ya kilome emepe school of tongues speaking in tongue mepe ya ọ dị one day ya kilome ewetinye crusade na Benin side Ugbowo ka etiri crusade a ọ bụrụ ibi Benin ị ga-ama ebe a na-akpọ Ugbowo side Uselu na adịghịkwa m ije ọ bụrụ na ebe a n'ibi Benin anụbeghị elu unu ihe elu ndị Sakpọmba ihe elu ndị New Benin
ihe lo ndị upper forestry, ihe lo ndị nke ya na-akpọgasị ya na nwoke ejeghị ije ekwesịghị inye Naijiria ka nchi ya ekwesịghị inye Naijiria ka ofe bụ ọnwa na this man tie crusade ọzọ ya ka ihe ekweta na amusu the life before time ahụ crusade ga-ebido. Ụmụ amusu emego meeting anyị mana amusu bini ada ezokwu ya ezo. Amusu bini ya irie ya a na-echi ya ka ọzọ onye ọbụla ga-ama na iriri amusu. So nwa ya na-ata mkpa nwa ibi ya onye ọbụla na-agbanwe gị ya. Ndị winch niile abịa eme meeting kwuo na crusade a na-ebe n'ụdị mmiri zoro dị mmiri ekwuraba mmiri eburu mmiri zoro dị mmiri ruchara ụnọmụdị mmiri a na-abụ olue ị na-afụ mmadụ anya iburu moto ịgbanye headlamp ị ga-enwerịrị accident. So ị nidiri onye pụtado ọ paakị ya moto baa nke a n'olu nakpuo n'ụlọ nakpuo ọmara nakpuo a na-enwere ọkụ ga-eme ka action na-enwe total darkness na vi emezi na crusade. Power dị na Nigeria karịrị. I tell you, power dị na Nigeria karịrị. Ịgbara anaghị acha ndị dibịa ọkụ na-acha ndị dibịa be anyị ọkụ. Ndị amụ ihe ndị dibịa be anyị na-arụ ndị amara ihe ndị dibịa be anyị na-ewe eji ụdị ataki ndị a na-eje ụka mụ ya na-ekwu amasị na amụ na-emepe anya nke anyị na-afụ ha da afịa. Ịgbakwa mmụọ niile na-ebu ọgụ abịa ụfọdụ mmụọ na-abịa abịa bụ ana Igbo ka ha na-abịa mana ọ na bifo ha ya bịa gbaa na ezigbo wọọ ịkrọsụ Ijebu bifo ịkrọsụ Ijebu kọtụ Ondo na-erubi ịgba na many wars bifo ị na-eru ụmụnne dị ike ahụ ị na-eruzi na-agbanata bifo iru ebe ịghọgo krepụ a na-agba ezigbo wọọ na mmụọ hia ndị Bini. So now this man wee tinye school ị gazi regista niile eje school of speaking in tongue oge a ka Pentecostal bidoro. Ọ ga-amakwa date m na-agbago 1992, 93, 94 ka m na-agbago ka ị na-aghọta oge m na-agbago. Enwe Pentecostal adrọ ihe dịsị mgbe ahụ bụ ife dịka Deeper Life, Assemblies of God. Enwekwa assemblies bụ na nwere ndị nke ọfụ ma Grace gba Chukwu emepe na Grace. So Pentecostal mgbe ahụ ada ewelite olu like and the Lord said that mba ụdị ya adọrọ mgbe ahụ ka na-ekwu ka ndị Anglican na ndị Catholic ịnwa nke Catholic ndị cult aya ekwe ka ịnụ ha na kama asụ ọrụ gị Italia kpọ aya kpọgide gị kpọzi ya isi amen. Ndị Anglican na-eme nke ha si ndị na-aṅụrọ nkwụ ndị anya odo a na-ebutu. So mgbe Deeper Life na Assemblies ha apụcha ha mụtabe iti mkpu oge ma Zoyi ministry ma Rema ma ụka niile ahụ jizi iwe wee ma a na-ezigbo ego odiri ha nche wee kwuo ka ya onye bịazi akwụra niile adị ya n'ụlọ apụta onwe ya na-ekwu nwere isi. Spika dị n'ụlọ ụka karịrị spika ndị Yoruba na-adọba na street wee mepati ebu ya microphone oburu ndị ọcha akọwagharị ọfụma na microphone bụ ijos kwuo okwu na ndị nọ na spika ya eme ka anụ ya onye be anyị eme spika ịdị nọ wee sịrị asịsị chisiche na makara otu gị ọnụ ya bụrụgo pastọ ndị enyi ya nwaanyị ma ndị si na vileji ma ndị ọrụ na n'ogbe ihe iyi na-akpọ ya dande ịchọ ka chọọchị gị mejuo eju ime ụmụ nwaanyị invite mesịkwa some friends ndị ga-abịagodu from your side. Gosi ahụ onye ọ na-atale ox nnukwu fan ga-adịkwa mana ọ ya na-eficha ọnwa ahụ afụzie nwa mara mma obi ọba deliverance a na-agha gatazi ọfụ nwa ọ laikiri ya bụrụ masị dị ga-epụta si ya na o nwere spirit ọfụ mana ya ga-eyikwasị ya kootu ya yikwasị ya kootu ya ihe niile emebe ihe pastọ anyị na-eme anyị na South Africa ọnwa na dị fọmatị akago ndị ụka dị very stupid maka chi ebe ndị ụka
onye ọbụla na-eje ụka bụ ejoku ya dị tell you ya no ya just ụka dị onye nwere mmanụ ụka bụ just ka eje dọ na ofuo ifo nye advanced ifo keni anyị na-efo na village mgbe a nọ family ma adị 3 families anọrọ asị mgbede de alụ ya nkịta anyara akpa nsị agwụ n'ọfịa n'onwe mgbe nwa n'obodo ụmụ anụmanụ agụ mee nka ife agụ ụmụazị achọ ka eme ya advanced ebe ya bata na ije efu n'ọsọ ndị okenye na-eje n'obodo oyibo ewetara anyị ndị be anyị etekizi ya to ihe ọzọ sizi anyị n'ọgọdụ nke mụtara nwa nwoke onye bụ nwunye ya ọnụ nwaanyị na mebielu mmadụ ọdụ na-esi itisi ịmana ndị Hibru na their culture dị similar to culture ndị Igbo. Nye ntị, culture ndị Hibru dị similar to culture ndị Igbo. Ife dị iche adịrọ much. Oge na-agbo n'onwe ndị a na-akpọ oru, onwe ndị a na-akpọ ndị oru, nwe ndị a na-akpọ ndị Igbo. Just ka mmetụta gị uche gị ya. I was similar culture as at that time. So onwe ihe fụsaịdị ha fịa na nke anyị ka eche na anya ha bụ ya bụrụ na o merụ na taịm anyị ọ bụrụ na ngị nwa na-amụrụ taịm amụrụ anyị nwa let's say na amụrụ iwe na 1930 1940 mgbe anyị na-ege ntị ọfụma ma amawagha eze ọ bụ na ibiri at that time ị ga-ama na ịchụta nwaanyị siri ike ga-emegide ruo very ka ụmụ 1980 something from 80 karitin shift aka mgbe ahụ egbuo na mineral ọ dịzi affordable igote n'ihe mineral anya nwaanyị ọ dị ka onye chiri nwaanyị nke iji LK na n'ụwazi kịta ya echere egwuregwu. O nwere mgbe ihe eji ata nwa bụ sweet ma ọ chingom na aghọtara ha na iri na-abụ nke a bụ indomie throughout si alụkwa o nwere ga-ajụ na ka ọ confirm agbanwe dịka izu agbanwe na Jersey nwobi Victor agbanwe dịka izu na ndị Igbo niile ọ United States ka ikwechiri onwe azị ka nkene kọwalụ ndị a na o nwere oge ya bụ inye nwaanyị sweet ịta anya ya bidat more chewing gum. As a matter of fact, as at 1976 76 77 78 ihe anyị ji ata nwa mgbe a bụ sweet o nwere sweet na-adị mgbe nwoke na-eme advertise o nwere ihe white o nwere adịte ndị onye ọcha na akwụkwọ onye ochi ihe ọ bụla ndị ọcha rere mgbe ahụ bụ ahịa iwe nye nwaanyị sweet ọ gị ya na-ekwokwu ya ka gị na-alahụ sef ọ wee bụ na-etu a enwe mgbe emechara were short bread bụzi early 90s inye nwaanyị short bread taa ya mgbe a na-enyezi Fanta na Coke Fanta na-agbaghị ogbo na-eje ịgba nkwụ mgbe ahụ na-eje ịnụ nwaanyị ma ibute Fanta ọnwa ya akpọ nwaanyị wee na taa mineral dị ka onye debere tent VIP kịta ịwara VIP ya kee okay ịma na imebie gị ịgbabagodo nkwụ sef mgbe ịkpọba VIP na ibido etu a ka mineral dị mgbe a okay ijele cultural all right, we are back again. Na biko ọ bụ na Daniel Abba biko
So now oge ewetara aka 88 inye nwaanyị malt mgbe a inye ya malt ịmara every afternoon na-abịa nye gị malt. Enwere malt mmakpọba afa na asef na-afọ ụdị anya malt ele na Nigeria na-afọ ụdị anya. O nwere biskit a na-akpọ Nasco adịgo before short bread. Nasco biskit adịghị ekwe cabin Nasco ihe nwaanyị Nasco ọhịa eji agbanwe ebi mgbe a ịghọtara na ihe ndị a niile na-agụsara bụ life agabiga oge anyị fụba civilization nke a dịsị kịta before nya pre nke a kịta post nke a. So I na-ewetara all these things na somebody na-epụta fụ ebe ọ ga-esi mee ka ego ọ dị eme ka ego anyị ekwesịrịzi ide eme ka ya ọ bụ ụmụ anụmanụ. For the fact na-ebiasị anyị na God bụ aga okwu na onweghị onye oge ị na-ekwu okwu a God nọ ya, and God afụgo na-enweghị confusion for a long time ihe gbasara ya. Onwebe n'igwe God has wee prove nke n'onwe ya to mmadụ bụ at the same time ka enwe witness and ọ maalụ kwasị na onye akele onye ọbụla. Ọ bụrụ na onye akele onye ọbụla ọ kwesịrị mana obodo ọbụla nwee ihe a na ka ha si eme. O nwere obodo bụ ekwe o nwere obodo eji ọgwụ malụ, o nwere obodo eji ihe eji mụrụ obodo. Ndị Igbo bụ ekwe try kenewe ndị egosi onwe n'ebe mmadụ na-abụ nọ ka mmadụ na-abụ pụta na-asị nna na ihe dị one aka ha fụ ụdị ya adịbe. So ofu onye pụta ọsị na God si ya anyị wee nene onye a God na-eje agwa okwu ka anyị fukene success onye a o mere achieve as onye ya na God nwere direct communication. O nweghị ofu mkpụrụ ifuru. Ihe niile ha nweta bụ tru wayo, tru ndị mmadụ, tru asị. Ichekiri na-eje ezi ozi ọma na-aba n'ụlọ ụfọdụ adịghị sure ego moto ha ji eje ọrụ echi. Ụfọdụ jere n'ụlọ ụka the last morning faji ji onye onyinye na Sunday iri nri anyasị fialvarụ. Oge nọ wee gbakọcha sef o nwere ụbọchị nji 200 rand. O ji 200 rand na-egekwa ahụ last card nji na weekend mbọchị ụka. So the budget bụ na mgba 10 rand n'oji obeg mgbakwa 10 rand na nye ọbụrụ 20. Nruo n'ahịa mma erigodo nri 20 ọ bụrụ 40. So ka m nye onyinye 50 ọ bụrụ 90. Nnata na mgbede m nwere erikwe nri 20 ọ bụrụ 110. M ga-ego airtime at least 20 ọ gbaa 130. Ya mụ a budget chaa n'onwe m n'ife dị iche iche etu mmesini ya. So dobe anya na 200 a na ahịa m na-eje na mmebe ekwe ego. Nne mana m eruzie n'ụlọ ụka nye onyinye at a time etikwa onyinye ọzọ as nwee bi na nwee ka ọ dị anaghị m asọ onye Naijiria ụmụazị South ụdị ugwu a na-akwanyere anya gbọsị m bịagodu sef mee introdo gbaghara efuru nwoke na-arụ mkpọrọ akpọja ọkịta afọ na-apụtazi na ụmụazị karịa ụmụ akwụkwọ juru ụmụ akwụkwọ ndị South Africa ka a na-adịsị ụmụazị ma mmụ ị na-ede ike na-ene ala na-ede chepu ibe niile ịrapụtagoro etu esi mee welcome. So oge m bịa mee omume asọ onye Naijiria mee introduction na attention karịa mụwa na-emekwa introduction as nwee erikwe na-akụkọ anya mmanụ nke mụ na ya ga na-alụ maka ọ bụrụ na onwe nwaanyị nọ ya nwee ya nna bịa n'ụlọ ụka ebe anyị na-eje ebe nwaanyị nọ ma nwaanyị anọrọ ya we are not coming. Oga keep your God. I ga-afụ na the next church. That will be you.
ọ dị ka ege kwado na-eje ụka ma gaisi ada-aja gị ka ọ na-agba ara gị ka ọ ji n'ebe ọ sịrị na ọ na-eji ihe ndị okogbu pastọ nna at the end of the day nna mụ wasef mechaa nwee ezisichi fọrọ m n'aka iji wepụrụ na-agbacha moto na otu ego ahụ wee nọrọ dadị wee gbakọ ya nwa anyị mezukwu dị mistake again after all nwa anyị mere assign to me maka o nwere one girl nwa a na-anyadụ moto mgbe ahụ ị ga-aya ị ga-ife dị ka 4 houses ọ bụ nke bụ na ụmụ akwụkwọ bi ya so dị nwa na onwe ya ịmụ ihe home kiba na-akpọ ya home service ka home gịnị enwe ekpere a na-eme n'ogbe so mụ na nwa bi nso wee sị na chukwu abọta alụ bred lukwuzi ebe a roommate ya wee rụ dakrịta hei ifugoro ọkpa nwa sef ị ga-anyụ nwa mfu na-eji omume eji si gị na ọrụ enwe onye iru na ahịa akakwa ụka ọ dị ka mma akụpụsiri ide eje oge nna agụ na nna alụ chenji onye na-aghọtara ya taa na ga-akụpụsiri nke ni alis mabịaghị ụka ndị enwe ike bịa jụọ m gaa olee ihe mega na udo dịkwa etego agakwazi asị mụ ibi mbụ mụ ewepụta mmanya maka na laiki mmanya gotara KFC etego anya nọzie na-akpa maka onye na-eme ebe a wonde anọba anọfe wee kiribe ebe na agbaba egwu fọrọ ndị a oyi maka oyi dị anọtụ na ọtụ karịsaịdị ya enwe ike before you know it onye na-ada aṅụ mmanya ṅụọ mmanya onye na-ada alarube mmadụ onye na-ada akpa aka na akpa aka na ihetego ọkọ wee nwaanyị na-ebete dị chọọchị ego wee fụda na ihe asị ebukwuru ego biden mụ agbago ọsọ na nke onye be anyị chọrọ iji ụtụ wee gbuo anyị nke izi njem bụ nke a na-akpọ Rehoboth onye Yoruba nwe ya dịka Benson Mafia eji ebe ahụ ezigbo ụmụ agbọghọ anụ ahụ ihe nna afụsị ebu ndị Zimbabwe na-abụsị ndị ụmụ nwaanyị tiri eti ndị mụchago ofu nwa ndị isi ebua tụba mba na na-akali nwee ebi dịka m nnọkọta ndị na-awọchi ikwu ebe a n'ụlọ okoko mba ha si na onye nke anọsi ike na o mepe nke ya na nke ya na-abịa ruo ebe ahụ ụmụba ya karịa ọ dịka ya na-eme na Zion ụmụba ya karịa ndị na-abịa iklem na ọ na-aga ụmụkwa ndị nke eriju afọ ụfọdụ buru onwe a ụwa nwunye di ya ka ha wee na-emetụgo si na ha bụ ọcha ọkpaghịchara ife ọrụ oyibo anyị jere na South o nwere ndị na-abụ agụ ụgụ katazi ya kama ha ebubutere ụwa onwe ha na efe ajensi ha chagharị ozugbo bigbuo onwe ha n'ime ụlọ ụka ha bụrụ ha ọcha ebe a ka anyị jebere alisu ha nwere ụdị ụmụ agbọghọbịa na-abịakwa ebe ahụ mana agbasa ụka nke nwa mụrụ mma intrest akarị ịgba ndị be anyị dị ụsọ ọhụụ ndị be anyị dị ụsọ ọhụụ intrest akarịa anya ekweghị ka ọ na nwa were nọmba ụfọdụ ya tupu gị ilo na-ewere nọmba ọgwa nwa nọ na-ala n'onwe ya ọhụụ sinsi ozugbo ọ bịara ụka onye be anyị eburu anya ukwu nna nsị ka ha bụrụ ụlọ ụka nwanne otu a na-atụ ebe a wee jebe nke a njiri ruo ebe ahụ ebe ụmụ akwụkwọ nsị nkịta ghọtara etu Abraham na Jehova si je Jehova kpọrọ iwu si aga ya agbaghị gịsa ya bụ nna n'ebe a ka ya dịrị so nje ebe a fụ ebe word of God dịrị nsi na ebe a final bus stop mana nke bụkwa eziokwu na the pastor bụ onye South mana nwoke a dị groomed philosophy bụ na nna nwoke a bụ obugasịa confirm ya nwa na-emekwa ihe deliverance ya na ndị otu ebe ọ kpere gị ekpere ịghọtago ana m prefer nke ahụ uru ya na nke ya agbaji m olu ma ọ were style bụbụ m iwe na o nwere ike sef ọ bụrụ na onwego nwa gị from mụ na ya iwe chebiri na deliverance ebe aka ya nọ gbajie olu mba chọọ bụ nke acha
nna o wee bụ na etu aka m nwesi wee bugharị akabazie ebe na kagide fụ na ị nọ n'ụlọ na mba ebeti ego si na betebe ego ọdịwande m wee kwuo na kanje study godu kanje School of African Studies wee si na wee tinye omume ebe ahụ wee ghọtabazie ede wee ghọtaba ihe a narị akọ na-aghọta ka esi coin ihe niile a ọ ihe mere na wee agụbazie akwụkwọ gụbazie emebe research ịmago wee sị mba ha jidezie nke a ha jide nke a mana efugokwa nwa na mma ata nwa ka ọ bụrụ nke nnata nwụrụ nta nwa ka ọ bụrụ nke nnata nwụrụ na wee taa nwa wee bụrụ na nwa bụ salari ka nna wee gbara chenji ndị anyị abụrụ ha nke enyi na oge na be anyị oge ahụ ndị gụrụ akwụkwọ wee na-eme ya wee chọpụta wee bugharịa ndị mmadụ to speaking in tongues because ịma na Pentecostal bụ all about America or say Western civilization, the West and their antics. Then it's all about conquer and how we believe in the power of that Holy Ghost. Now from our propagate we pupil from the normal thing and I call ecumenism. It is speaking tongue. On the day of Pentecost, I went a pillar of fire. And they started speaking in different tongues. So anybody got a meaning by now in different tongues. Only I draw refer your mother tongue. Your mother tongue will be Igbo. Mother tongue will be Yoruba. You what I go? So Mass na Hana Susie, which means Hana Susie, Nana Nusi Asusu di Ichi. Ono the Konya Nasu Calaba. Onya Nasu Igbo. Na ha bịara ebe a. Ndị bịara abịa because ọ bụrụ na ndị bịara abịa na-etestify na eje ebe a nwanne m. So ibe a na ọdụ ka ibe a na-abịa n'ụlọ ụka onye nke a na-asụ n'elu onye a na-akọ na. So ọ bụrụ na mmadụ bịa si na ike English adịrị ya n'ụlọ ụka. Mgbe ha na-eme ya onwe na-asị Chineke biko gọzie m ekpekwana agharịpụkwana m onye nọ na-akụ nụrụ na-asụ Igbo onye nke a nụrụ wee na-asụ ya abazi mgbanwe ntị onwe Igbo ọ na-asụ onye amara na ebe aba akwa Igbo onye nke a na-asụ do a na-efik igbira otu a onye pụọ ya sị na ndị a na-asụ niile dị n'iche iche ka ọ na-anụ dị ya ịghọtago which means na asụsụ dị iche iche ka a na-asụ ndị nke be anyị wee were ohi na-agba criminality abụ ebe a ka o bido wee sị gị na ị na-asụ ya na onwe onye ya ghọtara the only person ga-aghọta ya bụ onye mepere anya ya n'isi ya ma since ya Pentecostal bịa ruo taa ogwebe onye sụrụ ihe ibie na-anụ ana onwebe onye translate datin akwa translate ya inwe ike masta ya ka ọ ya bụ ị na-asụ tọng mara ihe ị na-asụ because otu a nọdụ ekwe m ekeri esikeri ebe onori ka ego ya zigasị ya zụrụ esikeri oke ya zigasị ya delu m ya ka ncheta ya etu a ka anyị mụta ya dee anya n'akwụkwọ ele onye ọbụla egoro gị nwa nghọtara ya n'ime eki ego yes ọ bụrụ benefit na onye abụ your calling the ability to translate the language of the gods ka anyị bụ mmadụ ghọta ya yotago atrachara m esu ya na speaking tongue ọkwa na-ekwugherisi ihe mụ bụ mmadụ na-amụtara wee bụrụ ofu idiot na-enweghị ọ na-agbachata na skuul bụzi ghọtara ya Jehova na like bụ ndị nzuzu tụrụ ha ụmụ okpoko o kwuru ya ga-ereziri onwe ya ndị ga-awọchip ya ma ọ bụrụ na ndị mmadụ ji wọchip ya so ịjụ na ya awọchip ihe niile bụ ka asa gị isi brain washing asa gị join ihe niile na ebe a mugu sentere bodreke yes asa gị isi ghọtara ya a na-ekwu Pastor David si ya na-echi ime anya ọkụ gị bebe anya ọkụ na ọ gbasa ya na ya sendrọ n'ihi ya mgbe anyị enwebeghị ụlọ
nya nyere $1 million. Oga ya onye ka nyere $1 million. Ka ụbọchị nwekwa n'ụlọ na family house ha ka obi kwe ụlọ ochie. Oga kedu oge ị nwere $1 million a? Kwụrụ ka nke ibido chọrọ mbọsị a anụkwa nọ 1999 ịda 97 na 99 ka ọ gbapụtara ka o bidoro nke ya anọ nọrọ n'aka David Oyedepo dịka aka o ji wee atachi ya David ya n'afịa ịghọtago ọ nọrọkwa ebe a na-emekwa ihe ọ na-eme with all the things mana anyị na-anụkwa about people ịghọtago ke ego mebere ihe a amakwa mgbe iji bido mgbe nwoke a bido nwetebekwa ego na chọọchị ya oge o bido nwetebezi ego bụ oge etinyere another kind of thing like ego a ga na-enye n'offering enyesi offering ịmara ndị pastọ a na-akwụfe ụgwọ so ka arapụzi isi n'ego emeta na offering kwụba ụgwọ si meelụ pastọ nke ya iche ewee meelụ bidozie emebezielu pastọ nke iche ka a na-emezili ya ka ya nwa na-enwetazi ezigbo ego gbaa ka ego ga-abịabazi ya n'aka mana onye ka i nyere $1 million ya which ihe gbaala anyị receipt ka anyị fịa God wee sị ke language God sụrụ gwa anyị language ọ sụrụ ka ọ bụ na ị na-aghọta ma ọ gwa gị kọwara anyị na eskilibibibib bụ ekwekwara na ịgwa anyị ka anyị ghọta anything short of that igbu mugu ndị ga na-erite ebe ụmụ anụmanụ a ihe ga-abịzi onwe bụ Jehova anụnwa ọrụ ya mara mma na-eme ihe niile. Kedu ihe o merụ ndị a na-asa abịa mgbe na Jehova ahụ ofu ịdị otu biri n'ụwa mgbe nwa ahụ kọgherie juru aka ike chicha ndị mmadụ mechi ihe niile a nwa aka na-ekipụ memori ya na-akọrọghị ya nke a na-akpọ Jehova. Kedu ihe ọ na-emere ndị a na-asa abịa chi ndị ọzọ na-ada emere ndị ọzọ? Gwakene m nọọ ihe a ọ bụ ego ka o nyere ha? Ihe agụụ na ebe ka ihe ọ na-ebe m ụfọdụ na-enye buru kalenda pasọ ha debechena ya na agụ ewee bịa ugbe gịnị bụ ihe Jehova mere ndị a Chukwu na-emeghọrọ anyị? Achọrọ m ịma kedu ihe o mere ndị ala na-emenwụrọ ndị a abịa n'ụwa a kịta wee sị nnọọ ka echeki ya ndị God nke ha na-arụ ọrụ ọfụma. Nwanne gee ntị, ụwa niile a enwere Nigeria, ịbịa Nigeria enwere different languages ọkwa ya na-epụọ enwezi different tribes, enwere Zulu, enwere Ọsa, enwere ndị Fulani ma Hausa ma ndị Tswana na ndị ọzọ sizi enwe n'Africa wee pụọ nwee Japan, nwee China, India, nwee Mexicans na ndị a niile. Biko ka anyị kwuo eziokwu ke ndị God ha na-eme ọfụma at the moment? Akwa ndị mmadụ ka mụ na ha na-akpa nkata ọ ihe niile ka ọ bụ n'ọnụ ọkọ ya bụ Jehova bụrụ ọgụ bịa ndị mmadụ na-atụkwa ụjọ na-enweghị iwe ọnwa o mere eburu ọgụ bịa ka o mere eburu tọnda God ike gwuru ihe na-agụda bịa ndị oyi gbuo anya emekọta complain oge ntị no oyi gbuo onye a ọ ya kwanye onye accident ọ ga-apọniji onye a forever. Ọga punishment gị a debekere ya ka ịfụ ndị bless. Oke mmadụ si nọ nke ndị Japan, nke ndị Japan ahụ bụ no Buddha ọkụ ya na Buddha na-eme ọfụma. O wee si China
onye nke asị China nkọ ọ buda agwa ịghọtago. So ke ndị nke ha kwụ n'ọkụ at the moment, nke ndị Amerịka na Israel ọgụ mgba na-eke ndị Israel esigidego onwe ha ọkụ mụnyobe ha ọkụ. God awa mọ ọ dị ka ụda egbe ndị nsọ achụrụ na God achụbie ya chụbie. Ihe God Jehova, ihe God a na-aṅụ n'ọbara maka ji ọ dịghị ebe a, ebe niile ọbara na elu ndị nke ya in God we trust. Ahụ ọfụrụ ha na ije na New York gbazie na street, ije na LA onye ọbụla nọ na street, steeti ọbụla ejire kịta anọ si immigrant gịnị over a stolen land na ana ezuri ezu eburu amana ndị mụmụ ndị amamụ Amerịka na ha na-ekwu ihe emere ihe na ha nwe ana ọ na-abịa ka Trump na-asị na mmadụ ọkwa ndị a na-akpọ ICE, ndị ICE ma wee bụrụ na ha na-eje na-akwụgharị na-ebukọ ndị mmadụ eje ma workers eburu na mmadụ bụ immigrant. nweghị ihe n'ofu mgbe ndị Afrịka nọrọ onwe ha unu esi ebe unu si buru ụgbọ banye mmiri chọrọ anyị bịa buru anyị by force bu n'ebe unu kịta onye efere si na onye ilegal Chukwu kpọkwa agha ọkụ mmadụ anyị achọje nwanne ya ebe ọ nọ, hapụrụ ha ka ha jefu ebe e nyiri nna ha amụọnụ ya in African way. Anyị na-amụọnụ ndị nna ya for 50 years. Onye jeziri Amerịka nọ karịa 50 years. Ihe ọ fụrụ ọhụrụ amadịghị esi eje ebe mmadụ wee nọ ya 50 years. Mgbe eji anata Naijiria mmadụ ya afọzigo gị n'ihu ka ikuku na-ebu gị wee nata. So ije saịdị nke ha efe adịa n'elu France butere PSG butere kọp ichere anyị na-eburu obi aṅụrị jee ebe a na efe adịa. Ije Ireland denjada etu a ọnwa ihe obi na-agwa ihe a bụ ị ga-amadị eji anọ n'ime na ihe niile change go from the time a fracture to the whole world down. Gbaa a fracture to the whole world down, ihe niile take go place a reset ya everything na nachighị azụ. He ga witness put na nwobre oge kịta na dollar na aka ya ga-ada. Enwebụkwa euro before, euro adịrọ before, mana emesi euro apụta onwere ka ji pounds eme ebe a pounds ọ ka na-ekwu okwu. Mgbe a nọ kweta na dọla anọ na ka ọ ga-anọ euro apụta ya na emegide gị ihe kịta. The next thing kịta Africa nwa mepee anya nweta onwe ha now. Most of them join all BRICS now. It's over for America. I dey tell you, it's over. China dọbara ego ga-ebupụta ego, Africa nwee gold abaki anya up. Etu enwe Commonwealth, ọdịo na otu enwe UN, ọdịo na BRICS. Back enwere ike sef nyekwuzi Africa the power to manufacture fawa na alụ their own equipment, weapons, ife niile. Enwere ike kwuo mmadụ alụ na nuclear weapon, mana ọ dị possible. A ga-arụ ya. At least ma na ya bụ beginning of ndị Igbo rise kwa again. And I rise ya nwezo onye ga-abịa preach gị ma omenala. I dey preach. Rising bụ na ndị enwerogo onwe ha. We can now manufacture. Ihe ọbụla anyị na-manufacture is food that is better to consume our own products. And ị na-anya food that na consume Nigeria ga-echenji ya obere oge. Ihe anyị na-ekwu regional police ị ga-afụ obere oge. A ga-echenji democracy ya na watch. Everything na-echange. One day ya siri ike ọkwa omume because the more Chinefo the more a na-enweta ndị embrace light today. Ndị gụrụ akwụkwọ ndị close to ihe a na-eme. By then efu na almost PG president general enwesi n'obodo abụrụ ndị ma mgbe ha gụchara akwụkwọ. Ịma na ha ka dịkwa modern. Enwetakwa aka touch of modernity n'ihe a na-eme ọ ncha bịa.
otu a nọ na America ama ekwenata gba asị na-etinye na WWE venwa nya World War 3 America anyị anọnata dị ọgụ because n'ebe a ka anyị etipi onwe agwụ ugbo and they tell you na ị ga-afịa. So mgbe ahụ ruo n'ona ndị ọbụla na manufacture na-eyuzu ihe a na-enwe efu na economy ndị Igbo echenjibe ana ego anyị egbokwu changing power na presidency ihe niile a na-echenji n'ike because o nwere some other countries ga-abụkwa echi fụ na military take over. Onwe ya ọbụla dị possible na in many countries in Africa military na China at least we go up to 6 countries in Africa military na China efosu na-aga enwebe competition ka afọ ihe dị iche between civilian or democracy na nke a na practice na yetago ị na-afịa ihe niile a na-echenji onwe oge erue ife gị nwa bụ na Nigeria ga na-ekwu nna biko na ma kwadozi ịba anyị mara nọ night shift ha ma kwadozi ịba ọrụ na ngwa echi ka ikwue mgbe abụzi ụmụasị a nọ sekịta ma ndị a na-agụ secondary school na watch sizi ihe a na-eme n'ịntanetị na-aghọta ihe a na-ekwu ha wabụzi ndị ga-ebenefit ya anyị nwa ga-asụrụ ụzọ by enlightening people push be the message ka ọ baa na ntị ndị si na ha bụ leaders ka ama na their time adịgo up fama epụ aka ọchịchị baa n'aka ndị nwa ihe ndị fụrụ ụzọ by that time ime abịarụ ọrụ mmadụ 800 kilomita na-amanye onwezi ihe because na power ga-adị na local government ha na-afụ maka wards niile dị ebe ahụ ụzọ a na-abanye n'ime obodo ọ bụkwa major roads not streets or local government ka ọ dị by then onye ọbụla ga-adị happy to pay tax a ga-enwe more companies ga na-akwụ the tax even you can float your company ọ sị ya bụrụ no yogurt ka ị na-eme local yogurt register anya onye gafe ọṅụọ ya mana your own product ihe a na-agbazi akwụ na ihe na-agba na-akwụgharị na-emewu kọp onye nwerere otu ya bụrụ na na-etinye na-ekpuru isi alahụ ụra nọ ya ka ị na-enye itinye inwe mechin ya ị na-eme ya efu ihe mara na onye ọbụla na-enwe kọmpani regista biznes gị ịbata Asaba ka m gwa gị na ịbata Asaba na o nwere ife ị ga-afụ na Asaba ọ dịburu ya bifo m ga-agwa gị ya view Shoprite bịa set ya standard ịbịa Asaba kịta malls plaza ka ị ga na-afụ na apart from plaza ndị mmadụ na-abụzi onye ego anị ọlụọ dị ten ọ na-adịkwa n'ọfọ standard ọ chọrọ dịkwa ka ihe afro na abroad otu a shops na-adị na ịbata di ya bụ na supermarket ihe every item ga-adị dị ya ebe ọ bụ na ụdị ya abataba gị Asaba na ka m gwa gị ebe o si gba mma na ọ bụrụ na ịbụ onye na-alụ chinchin plantain chips and in a way enough quantity ị ga-aga to these shops na-develop your products gị na ha reach agreement if this your product na ihe a na-ere ya bụ 300 naira na ha ya na-eri 10%. ikweta ị supply bịa your product anaba na shop anaba na nke ndị anaba you nweta nwa 3 alone you nweta nwa 3 shops ị na supply ndị ebe ya ndị gara ha na-eme business bụ Mercedes ịkpọ ha gwa ha na brand ịchọ ndị na-produce ya and you can we lose level maka register company ya if we need more hands enwere much demand mana output to the small so you need to employ more people. You employ more people kita on there get help production at the much consumers not out there. You hear that? If the consumer you are where na there because someone will pay for on mega na be na side ya. Hardship na you don't need to move about with ego. Aya na ebugharịzi ego a na-ebugharị na-akwụgharị na-ekwugheri ebe life adịtụrụ onye ọbụla easier a achieve te nwa ọkụ dị ọnwa gwekwu ụgwọ ọkụ mana ọkụ a dị to aid production iwe dị reliable for by then ebe ahụ ị na-eji ego plantain ahịa ahụ ị na-abịa ego plantain n'ahịa ahụ ị na-abịa ego plantain
ndị mmadụ afụgo na demand dịkwa na plantain na-apụta ebe a na-eru ana farmers eme increase in the farm ndị na-eme ya ifuzie na-enwe na stability in ndị na-supply ha in the market enwere enough so ifu na ya need yozi ide ego something n'ugwu Hausa east agbaburu onwe ha mbọ ugwu Hausa emeburu onwe ha nke ha ewu a mmeji ilodu n'ugwu Hausa anadịghị ya ngo ana lụọ ọnya my own ranch na-azụ ewu ụmụazị nọ n'ogbe enwetebe ego banye na onye gbọọ nni ewu butelu m atụọ ya na scale akwụ ụgwọ efu na ihe a na-arụ na atọ fit ụmụazị na-eje akwụkwọ a na-agbọ nni ewu na-ebute hia every morning na-abịa atụọ na scale enye gị ego efu na ị na-agụ secondary school na-enwetegodo ego on the side to help your parents and gị nwaazị as a person ka inwe ike na-eso ebutekwa ego life adị easier by then ihe a na-emezi n'afa nna na nwa na mmụọ nsọ enwezibe dị ka nna gị na nwa gị na mmụọ nsọ mgbe ọ gị dị too busy to talk nonsense ịdị too busy ime nkọghịrị nakwa mbọsị ụka mma ejeje gbara ego mmadụ asị m na m obia na nwere ga ije worship God asị na ebe a na-arụ ọrụ na ma na-ekenye ebe ahụ ị nọ na-arụ ọrụ na kọmpani o nwere mgbe a na-anọkọta ofu ekwipment agbakapụ eze anya ife ya ekwu bụ ekene dịrị Chukwu ikene gị onye bụ Chukwu onwe okwe ka ị na-ekene yes onwe ihe dị iche na gị na Chukwu onye na-eche na ọfụ Chukwu buru afọ na efu Chukwu ga-ahata etu dị ka ọ dị onwe ihe dị iche eweta aka gị na o nwere ihe bụ na agbanye wee were aka gị tinye n'ime ya ewepụta aka gị ahụ fingerprint gị niile a ga-adị dị ya ịdị iche na your fingerprint ọ ya ka eji wee na-etresi na enweta your fingerprint enwetago so onye fụrụ gị afụgo God ọ ya hapụ ma etu a ihe onye ọzọ ọwara na agbụ ya ee ihe enwe taịm ịpụta taịm ị ga-eji jee ọnụ ka ego obi na-adịrị mgbe iji ibi ego ị na-adị happy ị na-anụkwa na a man who goes borrowing goes sorrowing ịgbara ego na kama ihe ejebe ibi ego na kọmpani anụnwa na ha na-emepekwa mbọsị ụka ka ije ebe a ị na-akpuo na the factory rugide ọrụ chi eje na-agba ego 20 ịkpa ka ha rụgo mma no expenses azaga na-ekogodo ume no expenses onwe onye na-achọta gị onye ọbụla onye na-achọta gị ya onye nke bụ ụzọ klọb anyị na-achọta gị maka na ịgbago na ọnwa akwụ ị ya akwụ ụgwọ ụlọ ọkụ ịnọ ka a na-agba ya ndị Lagos na-ebidozi na-akwụ ụgwọ ụlọ every month ị nwere bill who to pay ị ga-akwụ ụgwọ ọkụ DSTV ị ga-recharge ya ma ọ bụ na inwe enwere ndị na-agbazi moto apụ na-anata transportation a na-ebọjetị iche ịrụbago ọrụ na ihe erite erizi nri ihe egonu foodstuff filo friji nya groceries ị ga-ewepụta transport wepụta groceries wepụta ma ego nepa go ma ego ọkụ ime ihe ndị a niile ma nke ụlọ ọgwụ insurance niile ikpọpụtacha ya efu na ihe fọrọ adịkwa much asị onye nwe ebe ọ na-eje nwere ụmụnne nwee ife echeghị n'iru efugo na ego adịghị egbo mkpa n'idiri ịdọbụ ya ọzọ ịdọbụ ọzọ bụ na ịchọkwara another company bụ na ịgbasa nke ịbanye nke ahụ si nwetebe double salary wee jidekwa n'ime ya dịka mpe na ndị otu iwe ya na-enegodo onwe gị anya ịkpazịa hapụ frivolities ọ bụ onye suru ụgwọ gị suru ụgwọ ga ekwu okwu ọzọ ijechi ekwuo nke wee wee na-expend ego n'ihe na ihe no benefit mgbe ahụ ka ị ga-ama na mmadụ ịrụ ngwongwo ụlọ bụ waste of time and nonsense ije ruo ngwongwo ụlọ sọ gị na nwunye gị na ụmụ gị na-abụ na-etọ ọbụla ihe niile a nọrọ in rings ị na-akpa ego na-agafusi ego na-enwere isi chịkọrọ onwe gị
mana o nwere mgbe bụ na o ruo you must chịkọọ yourself maka na ịnekwara anya efusa na ihe na-eme you change your mentality ozugbo ihe abụghị ihe senator white ka ọ bụrụ na ibilong mba abụghị ihe iyi senator white ọga jeans ka iyi na-aba n'ụlọ ọrụ nwe onye gị na-enweta mgbe aka ị ga-ama na Asaba bụ ọrụ oyibo ka ị bịara ebe abụ abịa nna gị ebe ya ịbịara bụ ọrụ oyibo ịbụrụ onye Asaba isi Imo steeti bịa nke a si Enugu steeti bịa esi m Anambra steeti bịa nke a si Abia steeti bịa ka a si Rivers steeti bịa ọga otu a ka ọ dịkwa na ịbịara plen jee obodo oyibo bịakwa ihe a Asaba ya nọkwa every day that passes by ma o nweghị iji ọga idiot ọsọ ojela ahụ ebe a na-akụ smoke mgbe a debere mmanya free ṅụọ ị ga-emecha ojezuo oge arụ maka na ka a na-ekwu ị ga-aghọta na ihe anọ otu asa speak to you na ife anọ na-abụ June ọ ife anọ bụ June I'm not joking January anyị bịara nya ihe anọ kịta June arụ agwụna ọ bụrụ na ebe agbọghọ bịara na ihe na-ekwu ịdị 29 years chiaka gụrụ 30 ịdị 30 years na chiaka gụrụ 31 ịdị 24 chiaka gụrụ 25 ọ na-agba ka wildfire home kpata anyị isi gị na onye ọbụla na-anụ nwụrụ nwaanyị nwoke ọbụla na-anụ nwụrụ nwaanyị na 33 ma 35 na ọ ya anụ natazi nwaanyị jiri ruo 40 o siri ike ịgụta mmadụ onye dị 38 wee nwaanyị ọ na-eme vam ọ na-adịghị nna ka ị mara ma ya kpakpata aha ọ na-adịghị ka life ọkafọ ọ na-agbago o ozugbo onye eruzie dịka onye apịara chovel ga-emapụ n'ike na-afụ na ihe ị na-eme apụrochi n'ọkwa 40 years efulatị 40 nke a bụ na nne gị anya ekwe ya agwa mana nwanne nne gị mgbe ọbụla ijiri ebe a ọ na-ajụ Antoni a sị na na-ajụ ọnụ esikwa na ihe aja dị kpọtara m ọra Antoni na-agụ ọhụ sensu alright ọ bụrụ na ị na-esonyela anyị kịta ihe eme bụ share anyị vidiyo emetụrụ m aka na share button ka ndị mmadụ nwee ike nweta wee join. Now the next question anyị na-ege ịjụ onye bụ devil, onye bụ Satan? Achọrọ ka m kọwaalụ ndị be anyị onye bụ devil na onye bụ Satan. Enwere devil asa ajọ mmụọ, mmụọ ahụ rụrụ arụ, like mmụọ ahụ na ọdịrọ mma. Etu a alụsị dị ka ewekanye otu a, because mana onye dị evil n'obodo, onye ọbụla dị evil n'obodo nwere ndị nọ n'obodo a ya na ya dị na mma. O nwere ndị na-ejiri egwu egwu. I dey tell you, onye ahụ obodo na-alaikọrọ nwee ndị na-ejiri egwu egwu. So mmụọ ahụ efu ị na-eche na mmụọ anụnwa na o mere nke a, ma o nwere ndị ọ na-efefe. Otu a ka alụsị ntị wee dị n'ala Igbo. O nwere chọrọ ya chọọ, ya ọbụla na-agbalị ọsọ, onye ọbụla na-agbalị ọsọ for a reason. O mekago so many people ọnya because odegbu n'anya n'azụ, odegbu n'anya n'azụ. So many people gbara ya ọsọ, ndị agbara ọsọ jizi na-ekwu many bad things n'isi ya, which no ihe ọ na-represent, because ọ bịa ka gịnị ya na-amị ọnụ. Ọ chọrọ ga-achọ ya, mana ịchọta ya ọ ga-efinish ya, ọ na-eme nke ya n'ebe anya n'azụ. Ighọtago? Mana Satan, ka dị iche na Satan na devil. Satan bụ mmadụ, onye ọbụla eyuzu wee nweta onye a bụ Satan. Mana the act bụ a devilish act. Achọrọ m ka ịghọta the thing ọfụma, na devil na Satan abụrụ ofu ihe. Onye a bịa gbaa gị egbe
gbagbuo gị, onye a bụ Setan. Onye ọbụla riri ego meka gị, onye a bụ Setan. Onye ọbụla jire n'azụ na slanda afa gị bụ Setan. Ka anyị na-aghọta ya from them n'asụsụ nke ha. You got to go. You don't understand well. Onye ọbụla plotụrụ against you, onye ọbụla na-achọ ka ọ họtụ ọgụ for no reason, onye a bụ Setan. Anyị mana ebe ọbụla Setan je na ọrụ ya adị mma. So you then make Satan expect ka ọ carry out a divine act, a holy act. No, the act got very devilish. You got to go. We have seen a devil when you're not baby. Never with disaster. Even with disaster, seen a devil when you're not baby. Mama got to get. So I know where they are more. Now we're getting a second and the pastor and the Diviana Mayan and the Marama and the Diviana Gueber. The Diviana buying a good serious aga. The Diviana and Igbo Hane Guaga. But you may not understand. You just obey Dibiakita. Wesi ko no choko ne na elu gife o we gba alu gafa. O gba ba fa wa gbasia. They are busy to the point na choka alu odi olu. Enwere ike ọ bụrụ na ọnwụ ụbịa, ịma anụ na ọnwụ na-abịa n'ekwuru, ị ga-achọ ka arụ ọrụ ka ebupụ dị ọnwụ, a ga-arụ ya arụ. O nwere famili bụ na ihe mere na famili ya na onwere onye ga-akpata nwa ego ebe a. Ndị nna nna fa abalị into covenant with alụsị na fa achọrọ ife dị ona na ebe fa ji ya akwụ ụgwọ. O nwere ndị ilu mgbe a fa kwụrọ dị ụgwọ. Alụsị kama alụsị ya art jango, ndị ahụ ewela anịfa jee gbaa n'ibe wee mee ifefa na alụsị kwu. Anyị a metụkwa afa enwe ekwudo ego Saturday anyị a fuo like that. Nwee ndị alụsị a decide ebe ọ bụ na ndị a bịara onye ya ife dị ona na n'ụna for mmadụ iri nri ọnụ n'ụna na osiri ike na ọma adị possible. Alụsị asị ọkwa ịfụ family a na ife ama adịnata na this family maka iyi na ha mere ihe dị ona, maka na ha gburu m ọchụ kwachie, maka na ha mere ihe dị ona na ife ama adịnata that place. Eti ya before you know it, ndị kọmitiri ya hapụsịa ọfọzie ndị na-amụrụ the gravity of ya, maka nna ha gwa ha, nna ha ghọtakwu ihe mere ya eme. Ndị nke a na-asọfa ya wee rute to the point na nke nwa decide sị ka ịma aka n'ihe na-eme na be nna gị, ka eme na onwe onye na-ebilite na ife adịrị ya ije wee sị gị na maka a ga-agwa gị, agwabazie gị agwasịa ego iji ya eme ọdịkwa na ego adịrọ ya kpatara na some families dị etu as we do today. A devilish act. Devil nọ here. Yes, devil nọ na that family. Devil nọ na that establishment. Devil nọ in somebody's life. Ọ na-amanyelụ mmadụ aka because ịbụ part of that family ọ bụla ọnụ and dị against because of one or two things emerụ mejọ mmadụ merụọ anyị. Iwetago now onye ajụjụ ekote ihe a bụ ya bụ the Satan. Onye ajụjụ ekobata dị wahala, jee kote alụsị, jee kote okwu na ụka. Some families ije taa ịnere anya nwoke anọrọ ya, so nwaanyị o nwere ise ma you may not understand. Ọ na-akụ aka ege ntị asị gị jee ka ị malụ na ife aka gị na ndị pastọ ya nọ na-akọ ndị pastọ ya mana ha na-eje ụfọdụ bụkwa na ha makwa anya ihe dibịa marazie ka ha mee ya n'ụzọ ụka, mana mgbe ụfọdụ commitment anya ekwu ya gacha to the core. Dibịa na-erelate onwe ha easily than pastor, and dibịa na-anọkata
o jee somewhere jeje data ọgwụ ọfụ datasi ọgwụ ọfụ bata mana pastọ adịghị emenwu ya due to ọ bụrago na o jekwa onye agwọnye ya ọ na-asọbụrụzi dị ọrụ asọbụ ọ da practice ya mgbe anyị eji wee ịnụ ọgwụ ichere ịnụ ọgwụ dị nso n'ọdịzi egbucha ụmụ anụmanụ anyị egbu ewekọta nke eke anyị eke ndị ka a ga-esu esu ihe niile a ụfọdụ ka a ga-amụ ọkụ ụfọdụ ka ihe niile ahụ efuru pastọ anyị enweta ya ma eme ya bikọs ndị mmadụ chọpụta na ọ na-eme ya asụ na ọ na-agwọ ọgwụ agbagharị ọzọ so o jezie ndị nwunye ọbịazi ọkwụ ọgwụ ụgwọ imeri ya ịghọtago so ha makwa ụfọdụ n'ime ha ama ya mana the deception dị ebe ahụ nwa ndị magodo ife abụja ngọ mana ihe ekwekwa ndị a ị na-ezochiri ndị a ihe na-eme na-epoturu onwe gị na anọdatin ihe bụ ebe bụ Satan demon ajụ m ndị ụka nwere emu ebu demon ịma ihe bụ demon onwe ha onye nọ n'ụlọ ụka ghọtara ma ihe bụ demon onwe onye ma ihe bụ demon demon adịkwa ka ihe anyị kọwara about Satan because that word abụghị our word ihe ahụ aghọta ya ị na-arụ na ihe a dị demonic kwe na ya na ihe a dị demonic ọ dị iche na devilish anyị gara ewere ofu ka anyị wee hapụ ịkpa baa deep because na onye anụ akpọ King James a hụ na anụgokwa na ọ dere akwụkwọ about demonology ebe a kọwara ife bụ demon which na ọ bụrụ na ịmala ife bụ demon efu na most of your pastors bụ that demonic powers ka ha ji eme ya ha na-eme na Bible ka enwe ebe a sịrị na onye anụnwa na ọ na-eme deliverance na ọ na-eme ndị ma deliverance ewesị ka ebe ahụ o ji eme ya ewesị asị ya n'ọba ezibab ndị be anyị na-akpọ ya bụ Ezebul hụ na anụghị ya n'ọba ezibab na ndị ụka anyị o nwere onye Baịbụl kọwara ihe bụ Beelzebub ọ ihe bịa drọpụ ọba anyị ọnwa nke akọwa enwe ife a na-akpọ Asmodi enwere ya nwee Satan Beelzebub, Asmodi, Satan, na-ekwukwa ọbịa m n'isi nchetelu gị so ụmụ ya niile bụsị okwu powers ma etu esi wee megasị ihe in the ancient civilizations otu a na-asị voodoo ma nke akpọrọ magic asị na onye a na-eme magic ịmara ya ghọtachi ya enwere magical powers abi o nwere power ị ga-ejide you no go fit die na asị m na o nwere power ị ga-enwe gịnị bụ na ị nwere datin ihe eji wee dọkọta those things highly expensive ya bụ ọ dị occultic ndị mmadụ anya emenwu ya ahapụ ya onye ọbụla jizi ike break nwee tru mee ọ dịka TB Joshua overnight a na-asị na ọ na-eme nke a prophet of our time ya magic ya ndị anyị na-respect chata nwesi ebe ha nọ o nwere level ha nọ ala ndị niile anyị furu gbagote na onwe ha nke nwere obi mmadụ anymore na ihe na-agbalị most of these your pastors ekwesịghị ọ dị ime ha ala ọ ga-abisa gị aka otu a na-abụ nwaanyị nọrọ na nsọ nwoke a na-agba ọsọ chi ili nne ya ma onye chiri echicha chi ili nne ya etu a ka ekwesịghị dị ka onye ametụ aka oge mbụ ndị mmadụ na ndị dibịa adịghị emekọkwa
na-egekwa m ntị ọfụma. Dibịa ọbụla na ebe asị na asị mmadụ bidoro dibịa ọfụ, mmadụ na dibịa ada emekọ. Ya kpatara na ị na-awọchikwa na Nollywood ịfụ na dibịa na-aga ọ na-aga n'onwe ya, ọ na-aga n'onwe ya. O nwere ike dibịa ahụ efu na-emuvu that moment arụ ya niile agwọ ọgwụ, arụ ya niile agwọ ọgwụ. O nwere ebe ọ na-eje, and ebe ahụ ọ na-eje enwere ndị bụkwa winchi bele ebelu chọrọ ịnatu ya some powers. Onidiri iso ya n'etu, onidiri ine mmadụ anya, ọ na-emove straight. Some of them achọghọ Igbo encounter with you. O metụ ha ahụ, o nwere ike disfigure gị. O metụ ha ahụ, ịma niile idiri imekwa thorough cleansing before bụrụ mmadụ. Even egwu, some egwu agbasiri agba, cultural dance agbara agba, onye ọbụla abacha n'ime ihe a pụta, you don't dare touch that person immediately. Onye a ga-eji akwa fichasị arụ ya before ọ na-anabie, onye nwe one or two things ọ ga-eji clean onwe ya before ọ na-abịa. Ka ihe ose ọjị ju, ka ihe eji wee chọpụta ose ọjị. Now, some of these people with that powers, they can travel from East ebe to America, to Brazil, to Argentina, side ndị be anyị na-eje mgbe ahụ, Puerto Rico, Puerto Monto, ebe a niile ndị be anyị na-eje eme business ebe ahụ. Oge ahụ the civilization elu bụ n'olu kịta, border asịkwa na border asị ya this that, mana ịgba na mmiri pirates nọ that time. Adịmekwe pirate ndị be anyị. So o nwere ihe a na-emesi encounter, enwere bandits na. So some of these people na-echi igbo, ha na-eti ngwa ahịa na mmiri, ngwa ahịa agaba. They now have to travel to that place. Iya afụnati anya oruo that place. Don't think I'm joking. Ya na agba bụ ka ọ dị. Mana ọ pụọ, ị ga-ama na ọ pụọ na. Ha na-eji mmụmụ ọwa apụ. Etu esi agba rocket. Eshuto rocket ọ pụọ, ọ jebe etu a ka ha si apụ. Then ọ pụọ ma appear na that place. Conduct your business ya mee ihe na obi ọ nachigata. Mana ọ nata before family a ga-afụ ya anya, ọ ga-perform kwa some certain things, ahụ ya dilute nata. You got to go before ọ pụta. And onye isi ga-afụ ya first wife ya, ka those first wife adeji egwu ha nwa ga-ama ị ga-initiate kwe ha into one or two things, ha ga na-backing up. Mgbe aka nwaanyị nwere ebube, that's why you don't divorce them like that. Ha bụ your backbone, ha bụ everything. Mgbe ike bụ ike. So when so many civilizations bịa na practices ihe dị mgbe a kịta o nwere ndị ya anụ maka echibochi, but by then without those things you can never succeed. Oge ọ bụ ike keta olie, it's never been easy. Some farmers efu akpọ great farmers ndị DG. Some of them na-aghọ agụ, ụfọdụ na-aghọ ọdụm, ụfọdụ na-aghọ ife dị iche iche. O jee nọrọ n'ugbo ya n'abalị, ụmụ ya na-akpụcha ụla, nyanwa edozi onwe ya muvuo pụọ ọbụla anụmanụ. Mana for you, ihe a na-echenji ito, ị ga-amakwa capacity gị, iwe nwee ike ichenji nwuto ife dị ona, ichenji eto datin jee nọrọ na family ka ịfụ onye ga-abịa. Because etu a mmadụ na-esi atụ mmadụ eke kịta, etu esi atụ eke ka eke bịa na tuo gị ife inwe ka ya na ha kee, etu a ka some people si eje n'ugbo mmadụ mgbe a eje destroy ya your crops. So eluzie onye ahụ aghọọ anụmanụ dị stronger nọrọ dị ebia ọtagbuo onye ahụ nwụọ physical. Ihe a niile bụ ihe mere back then wee na survive. So o mere some people ha ma their way n'ọlụ onwe ka n'ọlụ onwe m agafere ya ahụ ma ama m ya. So I practice go so many things in the past. Emesịa
ụka abịa oge ebute Christianity a bụ ka e wee dilute your own power ka ha wee nwee ike conquer nwa ego ha wee set go out ka ha na-akọ nka with their newly found system akpọ religion. Ha were ya na-akọ nka na-anatu ndị mmadụ their resources wee buru akụkọ a wee bịa wee disarm anyị completely, disarm anyị totally. Mgbe Queen Elizabeth mba Queen nke mbụ nọrọ before nke a Queen nke mgbawa ịnụ a na King of Ata nke Igala jekwuo onye agha aba ebe ndị ọzọ ba awụ emegide na ekpupu okpu demand emecha ọ jụrụ anyị mana ọ mecha mgbe o kpupụrụ okpu aṅụ wee gbaa ma Queen ma onye ọbụla anọ dị agbalịsi onye ọbụla ọrụ dati nke ji okpu demand bịa bulie demand agba ọsọ and so many other things so mgbe ahụ anyị nwere power. Ọ ya ka ndị IPOB bịa n'oge a siva na o nwere ife bụ na a na-ekwu ekwu nwee ife a na-ekwu ekwu iburu ụzọ gwa mmadụ na-ekwe ihe eme onye ahụ eburu ụzọ dị ready na ọ bụrụ na ị ga na-agba afọ a na-eme nke you need your weapon ya na-eme si tinye ego na eme nke anyị nwere natural things eji ewe eji war natural. Some of you amụba ọnụ mgbe a nụrụ Biafran war jee mee research oge ụbọchị m kwuru ebe a some people are confirm n'Abia steeti ebe a o nwere side bụ na ndị amị agafe nwe because ndị amị a na-ene anya ebe a gba ha ọchịchị mana ndị bi side a na-afụ ndị a jee na-anwude ha n'aka na-apụgbusi ya ha gba ọsọ na data axis. Ị ga-emenwu enwe total darkness a na-eme ya eme. Ị ga-emenwu na onye ọbụla afọ n'ilo onye mara bịa ya na-akpuo na ọkụọ 7 o'clock na onye ọbụla afọ ihe ọfụ ya were na-eleweta aka 7:30 anụ agbaribe onye ọbụla na-agbari onye ọbụla afọ ọgọgụrụ onye ya afọ onwe anụ chifo na otu onye ọbụla afụrụ ahụ zasịrị aza amaragodo ihe mere ya amaghị na aghọta ngụbara agụ ana nke anyị nidere eme announcement na onye gazi ọkọ nakwa ihe afụrụ na-asị eyi na ya makwa eru anya na-eme mkpọtụ mana ịma na onye na-agwa ọ na-efi n'ọma ihe na-esi onye ekụpụrụ ya o busiri ike dị na agba bọsị a mụrụ dike na mba ka a mụrụ ọgbụ ya onye kpụ anụ cheta na onwere kpụ asụsụ ngwa ya ka ịma nke anyị ma nke ọzọ o nwere ebe amamihe ujere ebere nke onye ọzọ ebidokwa na-akọwalụ gị ihe bụ ihe na-ete ka iji wee bụrụ onye Igbo kpatalụ ndị asị gị rapụ onye ọbụla asị gị na ya bụrụ onye Igbo na ọ bụrụ onye Igbo akọwalụ gị ihe otekiri bụ onye Igbo egbe ọsọ sef obodo niile na-atụ Igbo ụjọ ịnwa anwa mee onye Igbo ihe ọjọọ ikuru ogo n'ụwa ha onye Igbo amaghị ihe na-abatụ a na-eze ndị Igbo eze before the ancient people ka anyị no touch not my anointed onye Igbo ka a na-agwa gị ndị eburugo ụzọ study ya ndị wusiri ike wee n'oge chọpụta na ndị aba aga ndị nwere their own civilization mgbe ndị ọzọ na-agba ọtọ na-agụ aka n'ike na-esi n'ime ndị Igbo na-edresi ọfụma nọrọ ọfụma na-arụ ọnụ their own ndị maka ihe anyị na-arụ ọnụ gọọmenti nke anyị iche na gọọmenti iche na federalism a na-ekwu okwu wee ebe anọ ka nke anyị mma our own system of government magburu onwe ya obodo eji enwe ya king eze a dị ka president na enwere kabinet igwe godu otu enwe senate ọkpọ ya House of Assembly enwere ndị akpọrọ ndị like n'Ọnịcha na enwere ndị a na-akpọ ndị nke ya na-akpọ ya ịma na ije Ọnịcha ndị nke na-ekpu okpu red dị iche o nwere ndị na-ekpu okpu anụmanụ na-akpa ihe akpa ịghọta ọ dị iche o nwere nke bụ na Ọnịcha na emefe ichie ya ị ga-adọba na millions of
ịghọtago otu a ka enwe sineti nke akpọzi anọ unicameralism enwere ya enwe jesizie nwesizie ndị ichie na-afụsị maka ogbe dị iche iche. Ndị a bụ ndị na-represent ọzọ, yes, ndị a bụ representatives members House of Rep. Ewebatakwa n'ime ogbe ewe nwezie clan head bụ ọkpara okenye a na-eje agba okwu na bie nyanwa na ọdụ ka kansụl okwu dị ebuji ebe a. De n'ime ebe a enwekwara women leader, nwekwa majority leader na ụmụ nwoke. Ụdị sistem anyị nwere na be anyị ekwesị like ebe nsi kịta anyị na-enwe family meeting nke ime ogbe o nwere ka okwu ga-adị ebute ya n'ogbe, ma ọ bụ na ekwu nwa ya na family ebute ya n'ogbe kwuo onye ma ekwutere ya eburu jebe na town hall ya village hall mba anyị ebuji ya na nke ọkpara the village clan, ma ọ bụrụ na ekwezi ya ebupụtezi ya to the general assembly village ekwuzi ya ma o sie ike. Enwekwa ya gbasara igwe enwekwara another platform okwu comprising 7 different villages eje ebe a jekwaje kwuo onye ekwubezi ya na osisi ike ebupụzieri ya na nke igwe ifuru level ya aga etu abụ na ije na magistrate court asịgo mgbada ya eweji ya high court esikwa asịgo debe supreme court ma debe court of appeal. Anyị egbosigo all this system ha wee bịa. They didn't teach us, we taught them. No, na ada atọ ata mana we taught them. Anyị bụ special people. O nwere ife debele anyị. Akwa kịta ka ọ na-abụ onye asịsị n'ọkachiri ahụ n'ọkarịrị ọgwụ egbe ọ bụrụ ọgwụ egbe nwere ihe eji eme mmọnwụ. O nwere anyị ihe eji eme. O siri ike mmadụ agba ibi egbe a na-akpọ ụbụ egbe eji eje agba nta. Ịghọtago na-edebe anya ka ọ bụrụ onye ọbụla nwere ya. Ọ bụ ndị ọcha gosiri anyị egbe, ọ bụ ha nwa, ọ bụ ha na gosiri anyị kpọ egbe ka ịghọta ha afọ anyị bịagoro. Ndị a bịa mụrụ amụrụ anyị nwa bụ special people kwesịrị na anyị ga-epe attention to onye ka anyị bụgodu sef. Ịghọta who you are iwe malụ chi nke bụ chi. Ịghọtago ịmalụ nke bụ chi. O nwere mgbe jụrụ ajụ wee sị ụmụnne anyị na-eje ụka kedu ihe Jehova mere ha ndị ọzọ na-enwetara ka ezi ka anyị si echi hazi the same grace ka benefit inwe asị onye ụka. Blessed are the poor for they shall inherit the kingdom of heaven. Ifu anlọ onye nwanne anyị ebe a na-eme na alọ na-edere ya sị ya blessed are the poor for they shall inherit the kingdom. So na ọba ahụ uru gị ka ulo daa na ị ga-inherit the kingdom. Isi na onye na-agwa gị okwu a chọrọ ka ị baa uru. Isi na onye na-edere gị ori ya na-agwa gị okwu a chọrọ ka ị baa uru. Kedu ụdị blessing so poverty? Kedu ụdị blessing dị attached to poverty? Ịmakwa ebe n'ihe ezi nwere n'ụwa ị ga-resign to faith ka ị bụrụ a poor person wee manage poverty wee manage wee ruo mgbe ịnwụ. Ịmakwa na poverty na-eme mmadụ dị weak. Ịmakwa poverty ga-eme gị ime nwenata voice. Poverty ga-eme gị ime nwenata confidence. Poverty ga-eme gị na-live in fear. Poverty ga-eme gị ilu uko nkịrịka n'anya ndị mmadụ. Poverty ga-eme gị alụ. Maka isi efi na onye gị na agụkọrọ akwụkwọ batara ụlọ Disemba chọrọ gị bịa buru nọ 350 krokro bịa gị nwe nwebe ebe ịkwụ akwụ iwetebe ọrụ ebe nwaanyị na-apụjekwa sef akụkọ ka a na-akọ ka isi efi lọ wee sị gị na gị bụ gị agbamnkwụ. Nwanne m ị gbara gị wee kweta na ị ga-eje dị agbamnkwụ obo n'ihi na n'anya na-ejesi adịchi na onwere ife nwere ike gbachapụ gị. Ejesi agbamnkwụ ahụ ilugodo ebe a gba ọ lituo na moto confirm ọ dị iwe dị iche dị anaba na VIP anyị wee ghọta ife kpatara ndị bouncers ji eme ha a na-eme ekweghị ọbụgo na ekweghị bata because of personality onye agịnị anyị.
iwe nọ n'oche na VIP ebe gwa m eziokwu ị ga-enwenwu confidence kpọọ oke nkwụ na di ya ị na-ede 21 years anya n'iru ya akpọ n'ihe ọga edebe 21 years debe heresi debe red label debe wee abụ ị ga-adị tempted to ije chọba kụba na akpụ ya ọ bụ red label si kpọọ ma nke ọzọ ni ka mparị ị ga-achọba ka mparị ịma level gị na onye a na-ekwu okwu onye a gị na ya na-ekwu okwu ihe a na-eji ike na-etiri ọnụ n'okwu confidence a nọrọ di ya mana ọ bụrụ na iji ojide achịta ọchị ikpoghe ọnụ chi anya nụ emebe argument di ọnụ etube ego ituo nwanne m obiam ajọka ka anyị rapịa ihe ga-esi ebugo n'ụwa bụ ego ụwa isi ebugo bụkwa to save you from disgrace, to save you from lack of confidence, to save you from a rob of your self-worth. You might have an inferiority complex and you can never again stand in way because business of an imagine you I never expect can I suggest a business of 200 million naira, 300, 500 million naira, 1 billion naira. He ne work na a business I get you 2.5, 3 million where oh yeah, no way na go my boy my coach oh yeah na food a waste of time. Onya ka o ji wee dị njọ na nwoke ekwesịghị ide ebugharị baịbụl na-aka akịka na-aka ebe ene ma ewetaghị pastọ ga-eri na if you no contribute agụ egbuo ya maka ya ma kwesịrị inwegoro ihe ọ na-eme na-enye ya ego iyotago ka ọ rapịa sị ka ọ jee kaba ụka o jebezie ka ụka anụ chefuzie na ihe dị na-enwe limit ọ bụrụ na etu ha si wee gwa anyị edere na Baịbụl etu efu esi eze ndị dibịa eze na-asọ ha asọ because of ya ekwuru otu a ka ekwesị isi na-agbara ọlụ pastọ ọlụ na-agbara ya ọsọ maka na ịbụrụ pastọ ihe enweta nkobo ego niile ga-atọ na charity donation onwe ha ebe ị ga-alụ kpakam etu ya si gwa onye ọbụla ya echifara na ya amụ nwa ya anụ nwaanyị agụụ ihe dị na anụ arụ ama agụụ ị ga-akpọ ihe niile asị nke a kpọrọ Holy Ghost Father ka ahụ na ọjụgo be nne ọ da anazi be nne ya iyetago and as Reverend Father parish ọbụla ị nọ wee generate ego ihe ọbụla ị rụrụ ebe a lụcha ya nwa nke iji apụ ị na-arụ ya for the church, it's not for you. Mana taa na ha na-eji arụsị ụlọ akwụkwọ lụọ nke a lụcha ma hotels amami na aghọta na nke a na-achịrụ na nga ọkpaala na anyị arụ hotel anyị ebe nke a ụna anyị promote megonu hotel. So bad of you ụna ama ihe bụ Christian. Christian epụ onye na-ejiri ego, Christian ama achụ ego maka na agbakwugo na ọya adịrị ọgaranya very difficult ịbana n'eze. Abaneze abụrụ for rich men. Ị ga-aka obile ihe niile ị nwere. Jesus nyere a typical example. A rich man came si aka eke isi eketa nwoke na this kingdom. Ọgwụ ya je na ihe niile o nwere. Nye buru akpịa soro ya. You can't serve two masters at a time. It's either you love money and forget God or you love God and forget money. Nwanne m ihe a m kwuru bụ na ọ bụ aka ọ dị na Baịbụl kwuo. Ọ bụrụ na ịma na ị ga-abụ a Christian, you must ọ sị gị na ya hapụ nne gị na nna gị buru cross usolia ọ dị na Baịbụl. Na ọ bụrụ na ị ga-alọvụ nne gị na nna gị forget ya nwa. Nya bụ ihe o ji wee sị na ya bịakwa for peace na ihe ọ bụla na ka ya set ya sword against between mother and daughter. Na ọkụ a ka ya bụ itinye na ị ga-ahapụ ihe niile na soria forget ego na ego ga-akpapụ gị uche. So Christian nke taa na-achụ ego. Ọ bụ na ịma na ịbụ pastọ na ịchọrọ iso ụzọ Jizọs
ihe enwere ofu moto ego moto a bụ ichiriki ya chi somebody ị na-ebiudu billionaires na-ebiudu n'ihe niile abụ ndị ga-atọ ọnụ around mere eze onye ọcha na ememezi ihe niile owu ilu ego ya to charity onye n'ime unu n'onwuri ya unu ncha niile dị demonic unu ncha niile dị bụ setan chi unu na-efekwa ugbu the worst chi mmadụ ga-echeta n'echiche na ya ga-eso because chi unu ahụ enweghị ihe ọchị ewepụ ụmụ kirikiri pawa unu ji wee back ya onwe unu ọkụ na attribute ya to that god unu ncha niile gba aka if you want to come out clean na ihe a na-ediscover si n'ụlọ ụka unu enyiri nke a na isi mmadụ mee nke a ihe niile unu na-eme wee dị iche unu na dibia na na-ekwu okwu ya you are one and same ihe niile abụ wash onye ọbụla baa n'ụlọ chi gị ahụ ị na-achọgharị ịnọgụ n'ime ịnọrọ kpọọ ọnya mmadụ ekwesịghị ịnọ nga ebe gị na chi gị na-akpa nkata onye na chi gị na chi gị kpara nkata na onwe ebe a na-eje arụrụ god ọbụla a na-arụrụ ihe abụ alụsị ka ọ bụ oru ha na ka arụọ ihe rụkọ n'ihe alụsị n'ebe a ya bụ okwu alụsị na-ene na baịbụl na-asịsị mere ya ọlta si reziere ya ọlta ebe dị na Jekọb reziri ya ọlta ọ Samson ka ọ gịnị o nwekwa ndị Jefta Keleb ha o nwesị ka ha si rezisiara ya ọlta den etu abụ okwu alụsị ịfụsị n'ala Igbo ọlta ọ sị gị chọọ ebunu mara abụba na gị gbuo ori ya ebe dị ona egburi ya na baịbụl jee gụọ ya n'ọkwa etu a ka esi wee debesi ọ dị same ọlta ahụ ka erezisi na be anyị n'afọ ya ihe ọbụla efuru edebere asị ka arụ ọrụ ụlọ maka ebe bịa ebe a ọ nke ahụ bụ alụsị nya bụ god a na-agwa gị Jehova a na-agwa gị bụ alụsị nya ka o ji akọmpiti wit alụsị ndị ọzọ eruo ya na nne sị gị na ya kere nke a ke ịgba mgbe ha na-asị gị the whole wide world oge ahụ enwe Europe ịghọtago enwesi all these things ebe i jere ebere ka ịma otu anyị na-ekwu nna asọ gị gaa ụwa niile ịma na ọ dị adị possible nna na-agara m ụwa bụ ụwa gị na ka a na-ekwu ya na-aga na m ụwa bụ ụwa ya obi na-egara fa anwa nyeri na-aba akpa ala okwu nọ ndị na-aghọtara ya na-ekwugheri na mmiri zoro wee kọva ụwa niile ebe ọ kọvara bụ ebe sensị go jedebere ndị jedebere ka ịma ndị nke a bịasị na ha discover nke a discover to them ọ discovery ọ bụrụ na ọ bịara ọmama so oge ọ sị na ọhịa onye nke si na ya discover river Niger yes ndị ọ na-agwa ya abụghọ gị ka ọ na-agwa nwere ndị ọ na-agwa etu esi dee baịbụl a ọhọ gị ka a na-agwa o nwere ndị edere isi ya na Filipai asị na iso na Philippians isi ya na Corinth asị na iso na Corinthians isi họ na Rome asị na iso na Romans etu a ka esi wee were adreesị ya ndị ha chọrọ ya adreesị ya ka ngị nwa bụ onye si n'ala Igbo ebe a ji eburu n'isi na-akọrọ bichi ebe na ụlọ na-eme mana onye Igbo ma a na Igbo onye Igbo onye ọbụla efuru n'ala Igbo ata nwere chi na-edu ya onye ọbụla nwere chi na-edu ya onye ọbụla nwere agwụ every human being nwere agwụ bụ akara aka gị onye ọbụla nwere agwụ onye ọbụla nwere chi nwee eke nke ya nwee ikenga onye ọbụla nwere ikenga etu a ka ọ dị nwoke ọbụla ga-edokwa onwe ya edokwa anya edokwa iwe gba anyị mgbọrọgwụ na mmadụ ka ebi ụwa ịka ụka ibi ebe a ka ibie ndụ ibicha create mark on the sands of time wee pụọ for your memories as onye biri ebe a ijegide ruo na secondary school egwuri nwekwara ike ọ bụ na n'ihi afụkwa ebe ịsaịnụ signature mgbanwe ịghọtago some na-edekwa si that the dragon was here 1984 ịghọtago ọ debe gị ebe a pụọ na-ajụ onye bụ dragon asị na that man nwoke a na-anya moto onye anya tipa na ọnya bụ dragon asị ọ bụrụ akwụkwọ ebe a etu a ka ọ dị na-ene nwa gị anya taa sị taa
na that boy efu papịa oyicha nne ya afọ nwa echeta nna na ihe bere ebe ka ụka nwa God ebe worship here emere nkwugheri onye ọcha na-agwa gị nyocha na Krogoro beach ọsụọ English mapụ na ịma translate aka ya bụ nwanne gị na-asụrụ English ọ bụrụ itigbara ịbọ na ọgụ akwụkwọ gị nwa agụrụ akwụkwọ agụụ na ebe ịgụrụ akwụkwọ mgbe ịgụ uche akwụkwọ ndị a kụziri ha bụ ihe kwesịrị ijidesi aka ike sistem anyị na-eme operate ka guaranteed mmadụ ilitri square mil na Nigeria na ndị welda na-erigodu nri ihe onye dị ya ji ebiri electrode ebe na-akwụ ụgwọ ọkụ ya ọ mụtago ka esi eme ya ọka he can design all from brain ya onye gbafe ofu geeti ọrụ ọ bịakwutie ya rụọ ọrụ ya ịnọ ọ na-agba aka ha iburu faịlụ na-akwụgharị na-achọ ọrụ jere azasa ama nwa agbọghọbịa efuru ọ bụrụ na fashion and design ka ọ na-eme ije efu na onwere 8, 10, 15 apprentice ndị ọ na-amụgosi ọrụ anyị na-anya fụ na onye a nwere ụmụ ọrụ hinne ọrụ na-abịakarị di ya those guys na-amụ ọrụ na-ebutekwa ọrụ ihe na-agbago sistem a mụọ aka ọrụ which arọ ọbụrụgo taa iwe na-eche miracle na-eche na mana ga-ada God of miracle na ọ ga-emelụ gị ya while ndị mmadụ nọ n'ugbo while men nọ na main market iburu megafon na-akwụgharị na-akụziri mmadụ ụzọ eluigwe ma ịmụ ụzọ esi akpata ego shame unto you. Ụnụ ụka na-akụzi ụzọ esi eje eluigwe ma ịmụ ụzọ esi akpata ego. Ụnụ ụka daa enidiri ndị mmadụ ịtụta ego ehobe God nwa dara ada God na-agbanịta nwa ihe eje ya renovetiri ụnụ ya God nke o nwere isi a na-ayọ everyday a na-ayọ si ịtụta ego ka e wee renovate aya ego oche aya ego band aya ego piano aya setụ ndị kwaya a ga-akwara ha uniform nya enidiri ego a na-ekegbu ndị mmadụ n'otu ka ezi isi God ị na-efe God ị na-enye enye God kwesịrị ka ọ na-enye gị God kwesịrị ị na-enye gị ọ bụrụ na ọ ya enye narịkwa ya ndụ ya enyere ya ọ bụ na negotiate because o nwere ihe o ji ndụ ga-eme mgbe o ji asị na give your life give o nwere ihe o ji eme na tia ya na agụdị ya gị na negotiate ọ bụrụ na ọ ya na-eweta izu ike nje na-alụsị ana m eji ya on condition ezo oge ezo akwara nna eje ana m eje njebe na-alụsị ụkwụ nnafu na njire na-alụsị nkwa ahụ nkwere ya maka nje ngwa ya si efukwanụ na ibe a mee ofu ewu nje gbaba mbọ ife anwa mee werekwa ofu ewu ahụ ngakwa ya ọ bụrụ na nsị anaghị ewetara ya ọkụkụ mbọsị ahụ ruo nwa ọkụkụ ya ngakwa ya maka mmekwekwa mmadụ nkwa mekwa ya fọmụ nwere chọrọ ya bịazi ebe a chọrọ ya bịa amago nnọọ ha alụsị ka m bịa onwe ihe dịka na ejire na God aghaghị ha nche niile bụ alụsị ọ sị na abụ alụsị ya pụọ n'ụlọ ahụ na ka ọ na-eme n'ime ụlọ ahụ eme ka come out onye ọbụla worship onye n'iwu ya ọfụrụ ebe ọ bụ na ọ nọ everywhere nwaanyị eji na-achọrọ ka gị nwa worship ya from your house iwu mekata na ya bịa God ya na idiri ego onye abụ dị deception n'ebe a na ụbọchị ị ga-enweta sense mata ihe echiri ọkpa oche baa n'ụlọ ga-ekwugheri ụmụ ibe ebe aka nne weta ya n'isi njedebe daalụ nri nne pastọ ahụ na-ekwugheri anyị na-echi ya ka ọ publish ofu akwụkwọ na-akọwa ihe ya na God na-akpa the language God na-asụ and ihe speaking tongue a ka a translate ele anyị so that some of us na-aghọtara ya ka anyị nwee ike wee ghọta ya thank you very much ekene m unu Igbo mmanụ agazielu unu emesizianụ nalụ na ọfụma sharp